ọgụgụ anyị nke mbụ ga-esi na Deuteronomy isi nke 4 malite na amaokwu nke 25. Deuteronomy chapter 4, beginning to read from verse 25. Mgbe ị ga-amụ ụmụ na ụmụ ụmụ unu wee nọdị anya n'ala ahụ duhie onwe unu mee arụsị apịrị apị bụ ụdị ihe ọbụla i wee mee ihe ọjọọ n'anya Jehova bụ Chineke gị ịkpasu iwe, emewo m ka eluigwe na ụwa gbagide unu ama taa na unu ga-alapụsị n'iyi ngwa ngwa n'ala ahụ nke unu na-agabiga Jọdan ịba n'ime ahụ inweta ya. Unu agaghị eme ka ụbọchị unu dị anya n'elu ya, kama a ga-ekpochapụ na ekpochapụ. Jehova ga-emekwa ka unu gbasaa n'etiti ndị niile. Unu ga-afọdụkwa ndị ikom ole na ole n'etiti mba niile ọzọ ebe Jehova ga-eduga unu. Unu ga-efekwa chi n'ebe ahụ, ndị bụ ọrụ aka mmadụ, bụ osisi na nkume, nke na-adịghị ahụ ụzọ, ha adịghị anụkwa ihe, ha adịghị eri ihe, ha adịghị anụkwa isi. Ma a sị na isi n'ebe ahụ chọọ Jehova bụ Chineke gị, ị ga-achọtakwa ya mgbe ị werela obi gị niile na mkpụrụ obi gị niile jụọ ase ya. Mgbe mkpapụ o dere gị, mgbe ihe niile ndị a abịakwasịwokwara gị, na mgbe ikpeazụ nke ụbọchị ndị a, ị ga-alaghachikwurukwa Jehova bụ Chineke gị, ga-ekwe olu ya ntị. N'ihi na Jehova bụ Chineke gị bụ Chineke nwere obi ebere, ọ gaghị ara gị aka, ọ gaghị ebibikwa gị, ọ gaghị echezọkwa ọgbụgba ndụ nke nna gị ha nke ọ ṅụrụ ha iyi banyere ya. N'ihi na biko jụọ ajụjụ banyere ụbọchị niile gara aga nke buru gị ụzọ site n'ụbọchị mgbe Chineke ekere mmadụ n'elu ụwa, sitekwa n'otu nsọtụ eluigwe wee ruo nsọtụ eluigwe ọzọ. Ma ihe dịka ihe ukwu a adịwo, ma ọ bụ na anụwo ihe dịka ya. Ọ dị ndị ọbụla nụrụ olu Chineke ka ọ na-esi n'otiti ọkụ kwee okwu dịka onwe gị nụworo wee dị ndụ? Ma ọ bụ Chineke ọ nwawo ịba n'ime otu mba, isi n'etiti ya were onwe ya mba ọzọ, na ọwụwa dị iche iche, na ihe ịrịba ama dị iche iche, na ihe ebube dị iche iche, na n'agha, na n'aka dị ike, na n'ogwe aka esetịrị esetị, na n'oke egwu dị iche iche, dịka ihe niile si dị nke Jehova bụ Chineke unu mere unu n'Ijipt n'anya ya. Emewo nka gị onwe gị hụ ya, ka ị wee mara na Jehova ya onwe ya bụ Chineke, ọ dịghị onye ọzọ ma ọ bụghị ya. N'eluigwe ka o si mee ka ị nụ olu ya, ka o wee dọọ gị aka na ntị. N'elu ụwa ka o mekwara gị ka ịhụ ọkụ ukwu ya, o wee nụ okwu ya niile site n'etiti ọkụ ahụ. Ma n'ihi na ọ hụrụ nna gị ha n'anya, o wee rọpụta mkpụrụ ha nọchiri ha, o wee were ike ukwu ya mee ka isi n'Ijipt pụta n'iru ya, ka o wee napụ mba ukwuu dịkwa ike karịa gị ala ha n'iru gị, ime ka ị baa, ka o wee nye gị ala ahụ ịbụ ihe nketa. Otu ọ dị taa, ịmawokwa taa, chetakwara mkpụrụ obi gị na Jehova ya onwe ya bụ Chineke nke eluigwe dị n'elu na n'elu ụwa dị n'okpuru, ọ dịghị onye ọzọ. Ị ga-edebekwa ụkpụrụ ya niile na ihe niile o nyere n'iwu nke m onwe m na-enye gị n'iwu taa, ka o wee dịrị gị mma, dịkwara ụmụ gị ga-anọchi gị, ka ị wee meekwa ụbọchị gị ka ọ dị anya n'elu ala ahụ nke Jehova bụ Chineke gị na-enye gị ụbọchị niile. Nke a bụkwa Onyenwe anyị. Tidium, paatị nke mbụ.
Ihe ọgụgụ anyị nke abụọ ga-esite n'akwụkwọ Mkpughe isi nke abụọ malite n'ịgụ n'amaokwu nke mbụ. Ihe ọgụgụ anyị nke abụọ ga-esite n'akwụkwọ Mkpughe isi nke abụọ malite n'ịgụ n'amaokwu nke mbụ. Degara mmụọ ozi nke nzukọ Kraịst dị na Efesọs akwụkwọ sị: ihe ndị a ka ọ na-ekwu bụ onye na-eji kpakpando asaa ahụ n'aka nri ya, onye na-ejere n'etiti ihe ịdọba oriọna asaa ahụ nke eji ọla edo nke ahụ nke eji ọla edo mee. Amatara m ọlụ gị niile na ndọgbu onwe gị olu n'ọlụ na ntachi obi gị, matakwa na ị pụghị ịnagide ndị ọjọọ. Ị nwekwara ndị na-akpa ụnyaahụ, ndị ozi, ma ha bụ iwe ahụ, na ha bụ ndị ị na-enwekwara ntachi obi. Ị bụkwara ma ewerewo m nke megide gị na ịrapụrụ ahụ na anya ahụ ị nwere na mbụ. Nke a bụ Onyenwe anyị. Okwukwe nke ndị ozi. Ekwe m na Jizọs Kraịst anụta ọkpara ya bụ onye nwanyị, onye atụrụ ime ya site n'ike mmụọ nsọ, nwa agbọghọ na-amaghị nwoke, Meri mụrụ ya, ọ hụrụ ahụhụ N'ụbọchị Pọntiọs Pilet, akpọgidere ya n'obe, ọnwụa, elie ya, ọ rịdara n'ala mmụọ. N'ụbọchị nke atọ, o sikwa na ndị nwụrụ anwụ bilie ọzọ, ọ rịgoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri Chineke bụ Nna, ka e pụrụ ime ihe niile. N'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpere ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na mmụọ nsọ, na nzukọ Katọlik dị nsọ, na nwekọ nke ndị nsọ, na ịgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebighị
n'ụwa nye nri taa ka e ga-ezuru anyị ụbọchị taa gbaghara anyị ọjọọ niile anyị mere otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ọjọọ edubula anyị n'ime ọnwụnwa ma dọpụta anyị n'aka ajọ Jehova mee ka anyị hụ ebere gị zọpụta ndị na-achị obodo anyị were ezi omume yikwasị ndị ozi gị mekwa ka ndị rọtara zọpụta ndị nke gị Jehova nye udo na mgbe Chineke mee ka obi dị ọcha n'ime Sọnde nke mbụ ka Ista gara Kolet na nke pụrụ ime ihe niile onye were ruo naanị ụtọ kpara nwere nye nwe ọnwụ n'ihi mmehie anyị na ibili ọzọ na ịgụ anyị na ndị ezi omume kwe ya ka anyị si otu a wepụ ihe ịkọ achịcha nke bụ obi ọjọọ na ajọ ọlụ ka anyị wee na-ejere gị ozi mgbe dum n'ihi ịdị ọcha na ezi omume site n'ọlụ ọma nke otu onye ahụ bụ ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe Chineke onye wetara udo onye hụrụ ịdị n'otu n'anya onye oke mara gị bụ inwe ndụ ebighị ebi onye ofufe a na-efe gị bụ ịpụzụ n'orudo na-alụrụ anyị ọgụ bụ ndị oru gị dị umeala n'obi na megide niile nke ndị iro anyị ka anyị ghara ịtụ egwu onye ọbụla na-emegide anyị ebe anyị tụkwasịrị obi na ị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ onye nwe anyị. Jehova nna anyị nke eluigwe Chineke nke pụrụ ime ihe niile nke dị ndụ ebighị ebi onye wetara anyị n'udo were n'ọtụtụ ụbọchị taa were iku gị lụọra anyị ọgụ n'ime ya kwee ka anyị ghara ịgbaba na mmehie ọbụla taa ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla dị ize ndụ maka edozi omume anyị site na nchịkọ gị ime ihe ziri ezi n'anya gị mgbe niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Worship by the band. Hallelujah. Kai kurono kwani. Hallelujah. Obezia na hugimiao otuto dirahaya oburuo mehemula tonuya Obezia na hugimia otuto dirahaya oburuo mehemula tonuya oburuo
Mehemula. Mehemula. Oburuwo. Oburuwo. Mehemula. Mehemula. Obeziana hugimia. Otuto dirahaya. Oburuwo. Mehemula. Tonuya. Imela. Imela. Imela chiwero yoma. Imela. Onye na-emema. Imela. Onye ọmụmụ. Imena Imena Chinwere obiọma Imena Chukwuma na-emema. Imena Aka na-agbachiri ụzọ. Imena Ọkwa gị momentum imo. Imena Chinwere obiọma Imena Onye na-emema. Imena Imela, imela. Imela. Imena Chinwere obiọma Imena Glory, glory, glory to the Father. Hallelujah. Glory, glory, glory to the Son. We say hallelujah. Glory, glory, glory to the Holy Ghost. Hallelujah Oh, hallelujah. Glory, glory, glory to the Father. Oh, we sing hallelujah. Glory, glory. Jehovah, Narekelani. Glory, glory, glory to the Holy Ghost. We lift your name. We lift your name. Oh, we lift your name. Oh, we lift your name. Jehovah Shammah, we lift your name. Oh, your name, we lift your name. Oh, Mama, we lift your name. Oh, we lift your name. Father, we lift your name. Oh, Mama, we lift your name. Oh, we lift your name. Lift your name.
malite na-atụ ya mama jiri ohere a na-ekele ya na-ebuli ha nsọ ya elu. Ọ bụ nna nke pụrụ ime ihe niile, Chineke nwe ikikere niile, Chineke nwe otuto niile, Chineke nwe mbuli elu niile. Malite na-asị ya mama, na-asị ya mama, na-ebuli ha nsọ ya elu maka enwe onye dị ka ya. Ọ bụ ihe nyekere ihe niile nọ n'ụwa. Malite na-ekele ya, malite na-ebu ha nsọ ya elu. Ọ bụ Chineke pụrụ ime ihe niile, ọ bụ Chineke nwe ikikere niile, ọ bụ Chineke na-enye ndụ, na-enye ike, na-enye ọgwụgwọ. Malite na-ebuli ha nsọ ya elu, na-ebuli ha nsọ ya elu maka ihe ọma niile nke o mere n'ime ndụ gị. Na-ebuli ha nsọ ya elu maka ihe niile o mere n'ezinụlọ gị. Na-ebuli ha nsọ ya elu maka ihe niile o mere n'ala anyị Obinze. Na-ebuli ha nsọ ya elu maka ihe ọma niile o mere na St. Michael's. Na-ebuli ha nsọ ya elu maka enweghị dị ka ya. Bulie ha nsọ elu maka ndụ nke o nyere gị. Bulie ha nsọ elu maka arụ isi ike o nyere gị. O nwere ndị chọrọ ịbịa ebe a mana ha enweghị ike ịbịa ya maka ofu ihe ma ihe ọzọ. Mana ị nwere ohere ịbịa pụta fee ya ofe n'ụbọchị nke taa. Ọwụhụ maka ikikere gị, ọwụhụ maka ego ị nwere, ọwụhụ maka mma ị mara, ọwụhụ maka ezi omume gị. Ọ amara nke Chineke nke bara gị ụba n'ime ndụ gị. Malite ugbu a na-ebuli ha nsọ ya elu, na-aja ya mma, na-ekele ya maka o mere eme. Maka anyị mana na-ekele ya maka ndị o mere anyị, ọ ga-aga n'ihu na-eme ndị ọzọ. Bulie ha nsọ elu maka ezinụlọ gị. Bulie ha nsọ elu maka ụmụ gị ebe ọ bụla ha nọ. Ọ bụ onye nyere ha ndụ, ọ bụ onye nyere ha arụ isi ike, ọ bụ onye wezugoro ọrịa n'ime ndụ ha. Bulie ha nsọ ya elu maka ezinụlọ gị. Onye lerere anya hụ ezinụlọ ya, hụ ụmụ ya, hụ di ya, hụ nwaanyị ya. Ọ bụ Chineke onye domere ha ndụ. Na-ebuli ha nsọ elu. Kelee ya maka ọrụ o ji St. Michael's Anglican Church na-arụ. Kelee ya ọkachasị maka ndị nọ n'isi, our Archdeacon Venerable Professor ANG.CHURCH. Bulie ha nsọ elu maka ọrụ niile o ji arụga n'ime ndụ anyị. Bulie ya elu maka ọrụ niile o ji arụga n'ime ala anyị Obinze. Kelee ya maka ihe ọma niile o mere n'ezinụlọ ya. Kelee ya maka awakano. Bulie ha nsọ ya elu maka ọrụ niile o ji arụga, maka onye nke ndụ o ji nye ya, maka ngọzi ọ gọziri ya ka echi ya na-ekasị anyị. Kelee ya maka ezinụlọ ya. Kelee ya maka wa Reverend Paul Obilo na ndị ọrụ niile o ji akwagha ngwa ọrụ. Bulie ha nsọ ya elu maka onyinye nke ndụ o ji chụọ ha mma, ngọzi nke ọ ji gọzie ha, ka ha tụgharịrị ya na-agọzi anyị dị otu n'otu. Bulie ha nsọ ya elu maka ihe o ji St. Michael's Anglican Church na-arụ. Bulie ha nsọ elu maka ndị na-abịa
n'ụlọ nzukọ ahụ St. Michael's Anglican Church. Ma were onwe gị tinye n'aka Chineke. Tinye onwe gị n'aka ya ugbu a. O nwere ihe iji bịa chọọchị n'ụbọchị nke taa. E nwere nsogbu ma nsogbu ọzọ iji bịa. Ohere dịrị gị ugbu a iwepụta n'aka nsọ Chineke. Akwụkwọ nsọ nsị na mgbe mmadụ abụọ ma atọ zukọburu n'aha ya, ọ nọ n'etiti ha. O nwekwara ikikere ịza ekpere ha. Buru onwe gị bupụta n'aka Chineke ugbu a. Narị mkpa anyị buru bịa na chọọchị ugbu a, butue n'aka nsọ Chineke. Ọ bụ mkpa arụ isi ike, ọ bụ mkpa arụ ọgbaghara n'ezinụlọ, ọ bụ ofu mkpa ma ọ bụ mkpa ọzọ, malite ibute n'aka Chineke ugbu a. Aka Chineke adịghị mkpụmkpụ na ọ gaghị eru n'ebe anyị niile nọ n'otu n'otu. Kwe ka aka nsọ Chineke rute n'ezinụlọ gị. Kwe ka ya rute n'ebe ị na-azụ ahịa. Kwe ka ya rute n'ebe ị na-arụ ọrụ dị iche iche. Ndị aka dara n'aha Jizọs. Amen. Chọrọ m ka anyị tinye ezinụlọ anyị n'aka Chineke ugbu a. Ka anyị tinye ụmụ anyị n'ebe ha dị iche iche. Ka anyị tinye ndekọ di anyị, ndekọ nwunye anyị, na ụmụnne anyị ebe ha nọ. Kwee ka Chineke nke pụrụ ime ihe niile bute ngọzi ha n'iru ya. Kwee ka eluigwe meghee ka ngọzi nke Chineke na-ezo dịka mmiri na ndụ ha. O nwere mkpa ma mkpa ọ bụ ọzọ ha nwere, tiri ohere bute n'aka Chineke. Kwee ka aka nsọ Chineke otu n'ebe ha nọ. Kwee ka ikikere Chineke rute ha ebe ha nọ. Ka ha nwee ha ga na-eji ebuli aha Chineke elu. Ka ha nwee ha ga na-eji agọzi aha ya. Bute onwe gị n'aka Chineke ugbu a, dịka ị na-akwado ịnụ okwu ya dị nsọ. Kwee ka Chineke mepee obi anyị dị iche iche, ka okwu ya mịa mkpụrụ n'ezie n'ime ndụ anyị, ka ndụ anyị na-aga n'iru, ka ya bụ ihe gbanwere agbanwe. Kwee ka Chineke site na ndụ gị nara otuto niile, ka ya site na mmekọrịta gị na mmadụ ibe gị nwere ọjịja mma. Tinye obodo anyị bụ Naịjirịa n'aka ya, ọ kachasị ndị nọ n'isi. Kwee ka Chineke gbanwee obi ha, ka ha cheta na ndị ha na-achị iwu mmadụ. Kwee ka amara Chineke bara anyị ụba, ka ebube ya gazuo ala Naịjirịa niile. Kwee ka Chineke nwee ọnọdụ n'ala anyị Obinze, n'obodo anyị bụ Imo steeti. Ka ya nwee ọnọdụ n'ụwa niile. Ihe ndị aka na-arọ n'aha Jizọs. Chineke nke pụrụ ime ihe niile, onye nwere anya mara ugbu a, ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ. Ihe kwere na mgbe mmadụ abụọ ma atọ zukọburu n'aha gị, ị ga-anụ arịrịọ ha. Onye nwe anyị, mezuo ọchịchọ na arịrịọ anyị, ka ndị ọrụ gị ugbu a ụtọ ga-adịchara ha ezi mma. Nye ha ọmụma gị na ezi omume gị na eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebi ebi n'ụwa nke na-abịanụ.
Amen. Ga-akwado onwe anyị ịnụ ozi ọma site n'ịbụ abụ 254 abụ 254. Anyị na-ekele gị ọzọ onye nwe anyị n'ihi n'ezie ọnwụ apụghị igbochi ike nzọpụta anyị bụ Jizọs. Na Jizọs emeriwo ọnwụ. Ya mere ka anyị na-anwụrị ọṅụ n'ihi na ike nzọpụta rukwere anyị bụ ndị njọ. Ma site na mbilite n'ọnwụ ya, anyị nwa bụrụ ndị a zọpụtara, bụ ndị ga-eguzo n'ezie ịgwa ndị ọzọ si na Kraịst na-azọpụta. Anyị na-arịọ gị Chineke, bịa okwu nzọpụta ahụ ka bụ Kraịst, ka ọ gaa n'ihu ịga njem n'ime anyị. Jehova, anyị na-arịọ ka okwu gaa nke na-enye ndụ, ka ọ gaa n'ihu ịdara anyị ọbụna dị n'oge dị ka oge a.
N'aha Jesus Christ bụ onye nwe anyị. Hallelujah. Anyị na-ekele Chineke ọzọ. N'ezie, ọ bụghị n'ike nke onwe anyị, ma ọ bụ naanị na mara Chineke ka anyị na-ahụta ike nzọpụta nke si n'ebe Jizọs nọ wee bịa. Gwa ndị size men and women, when they're writing at the wrong time. They're writing at the wrong time, but they do not every time. Oh, Mahana go him for sermon. Una be megene. Una be goya. Oh, kwa mona go here ma. Una chi me una me Nicodemusly. You know megena hana po do you na po distraction. You do the right thing at the right time. Yeah, but I here to learn. I had the whole perfect, but we are to learn. And the level church I know the level in also. This is actually the headquarters. If the other church around here must learn from us. And by the grace of God, they can where you know where the diocese as a whole, church, where the number and the calibers of the level of ministers in this place. You know where the diocese, even cathedral, who our headquarters, the number of the priests here by virtue as a station. I deceased here by the grace of God. Apart from our brother Mount Chapel, I am not here. So every quality you need here. So whatever lapses you make here now, great here, because the little we have, I may again. But you follow when they want to hold the number. They are not ready to format anything for a new thing. Copper had to do. When they copper hammer again, so when he made yeah, make it any other thing and make it about okay, who know honey, she went down more than Mao, more than Joe, or we have Bible pro, or boy here. Hence, okay, who know honey, she nothing we do what we come in. Chineke gemena ni ebere. Onye oji dimpa na I ga echegharị. Nchegharị ji dimpa. Imana in Anglican church before, gi bia here kwuo chegharị enwere ike tụọ go kwute. Kwuo chegharị anụ. You know the word before. Ndị nna anyị ha nọ here, desa m ha. Unu ma na ihe ma ọ na-eme. Gi bia nga kwuo na pulpit kwuo chegharị. Ha nụrụ ala ntị nụrụ ala ma gịnị chegharị. But thank God that today, in all the pulpits in the Anglican Communion, issue message I will get Chari ono. So, yes, you see that. A good revolution. How watala na nesia ndia chari aho nyegegene nyegaka. Turn. So you get the magini blend. Kinade kwano magini God will say, oh yeah, you Anglican, we are Protestants. It's one of the best church where you have will to do what? To say, he who not the magini Anglican is number one from it. I be there. We don't hide bad thing. Mawunyu kochuku megeau, mawu member, mawu choir. I want that mind. You see, him and again. That is Anglican for us. Even Doctor, I lay a care at the Mayele Bible Kuhuka, and That is Anglican.
I will be late to our line. When we stand our doctrine, our foundation on our Bible, from the Bible. My on dear, here Hamege, I will hear a console. I am jumpa, I am making it, I am making I am making it. That's how. So let us try to do what is what? Right and good at the right time in a good way. Chineke genyere ya kana ha Jesus. Nwekwe someone else chọrọ ịnụ. Ke nọ na uzube. Ne yiritu enge ekube ma okwuchukwu. Ekube ma okwuchukwu. Koso asa enu okwu Chineke. Anyị eji isi ike mee ya. Anyị abụla ndị na-anọ naanị ọnụnọ nọ. Wendi ga-ememecha asa ụkọchukwu ikwuole ihe taa. Hey, you wala ya. Jugodi onye na-ekwu ihe a o kwuru si ya o nwere ke bara ya na ntị. Because ihe ji amata na ọ bara ya na ntị wu na imere ihe ahụ okwu Chineke mere gịnị kwuru. Akụ aka akụcha ka awụsa ya nga ahụ. Otu ahụ adị ka emere gịnị ka adịkwa. No. Ile anya taa na isiokwu anyị ebe anyị na-ele anya anyị ka nọ na that Easter. Christ is what? Reason. Christ is melegini. I say, I have seen it. Emelem gini. Ahona mea. Na Christ melegini. Auruna ilanya. Auruna imele communion today. Eba na go na Luke chapter 24. Auruna imele communion. Eba na go na gospel Luke 24. 2 down. About capture the reason what Christ. No man again. No way. I read Bible. Give me paper. Luke chapter 24. Otonya wodo olike kwalaye number it's 2. Luke 24 2. Yes. Ha wee hụ ili ahụ na-emere gịnị na-akpọghepụ gị ya. Ọ bụ oyibo I said the tomb were now empty. Ha hụ na ili ahụ mere gịnị na o yore gịnị na o yore ya. Then let onye ọzọ mepee John chapter 20. John 20. But in ohere that Luke 24 from that 2. Go there and not go there. You need a meleba. Go at John 20 verse 18. 18. No, so Mary Magdalene. Oga korondine suso Jesus. Ahuwom onyenwai. Hallelujah. I do me nga. Osi Mary Magdalene gara korondine suzo ya sigini ahuwom onyenwai. So you know genakoko. See ya ahuwom onyenwai. Auruma Elijah the other face because I in the tomb. So Auruma Elijah we are looking at the evidence. Some of the evidence that Christ is what? Risen. Ihanya na hu hiri ba ma hendi gosi nesia Christ is no woman gini. Ilane ba we have seen one the empty what? Tomb. Ile ahu melegini no yare. Auduma igodaya audu mibido from in Goodha John. I hono ije. Mary Magdalene the conversation. I hono mana jup wa dia se elehi na cho onye di ndu na gini the titi ndi mele gini the message from the angels. Mary Magdalene hono ananya ya abo Jesus eme gini ya saya labana onye gini onye nwam my Lord ya si ya ga gwandine som na memele gini ebiliwom
Yasi gas ye ha. The Bible says one ya ha baroso. Ga bandine suzaya say ahuwom gini one why osi wona wo megini belie. She has personal conviction. Oh horeya nanya ya gini anaya abo. Aimana at the point when she bring this message, there was doubt. Even the 12, ndine susaya, emehogene, he believe here at the first message. Ndia olumi go conserve discover that the disciples they argue it. He believe na Jesus you know who megini believe. Odeka akoko mark ejayo. The 12, including Peter, even though I wouldn't be lying, I heard James and Peter, but also Imegini. Yes, they want to see. Is that true? Mahaba Baradia, Hahapa Iliosa, Megini. But still, we are still doubting. You record that, you discover that they went home sorrowful. There was no joy, there was no incitement among the disciples. Obia egosi ha onwe hewu onwuru di ihe ga-emere gị ga-eme ga wuli melu iji gosi na gịnị obi dị gị mma. The ihe mere at the gate of a gate ma mere onye isi ya hụ ụzọ akwa asị o mere na jump ebe niile. But at this point, they still went back. Bagide ko nwe ha gene uzo. Iji go see that. Ihe akoga enwe ho gene bobara. No, on the other way around, yes, we may blame them. And the other way around, you will not do what? Blame them. Because this is first in history. Or maybe before. Onwe be onye nwuru anwu si no nwu gene bilie onye ji boya the first man from the what? From the dead. Or maybe before. So they don't believe it. So they were there, sorrowful. Hano no there. Ilanya in that same place I go to. Ilanya on that same Luke chapter 24. Gina Abadaya gave the account of Thomas. Even when Jesus if you are making go somewhere nebehano. But Eba say udo megene udo diriono. Maha honea ada konde hono gene more. He believe here Jesus have to. Yes, uno when again ihe gene ihe he weta achicha so ha megene da gene da bread iji go say hana spirit ana eri gene ana da gene bread to show them that he has body and spirit. So maha dara achicha maha na ya so do rie ihe ka ha bere adewa gene convince ya always yoku. But Thomas na no ho there. Thomas okwerekwe. Thomas until ma here tiga kamo na eba ha kpọrọ ya ntu were mkpịsị aka m tige ya na gịnị n'akụkụ then ọ ma ga-eme gịnị ma ga-ekwere. You go Mark 16:14, you see Gagwa John 20:21 down, you see the same account. We see I hope na look. Bible says after 7 days, a day like this, like today, Jesus emegene nga hanokwa Jesus emegene Jesus amount Thomas mesegene no there he came again see ha udo megene tero no I say Thomas lemanya wetem pishaka gi megene and Thomas emegene man who causes ya say my Lord and what ya say ngozi na dere ndi ho dem ho gene megene. At the count, when we look at, there are a lot of evidences
I know the two brothers that the two disciples were on their way to Emmaus. Hano no so na akakọ sorrowfully. In fact, they can move well already. They came again. At the camp already. Master men again. And one. Hana kosa kuku with Jesus and Megan. Abia kuteha. Joa ele hunu ne kumakaya. Heku kawaria about you where kawaria kukaya. Because their eyes were full of sorrow and disappointment. They were unable to know Jesus again. The Bible says, "My Jesus again, Madudu." He said, "No, with us." Yeah, what again? Yeah. Him again, Mahadidi. Anya him again. Jesus says, "Behind him again." Poor. That's always you. Maka ha bera chetema ihe Jesus mere gini gwara ha mo mere gini mahana ya no but message niile ọ gwara ha this why ha wụsara ya ekucha apụọ na gate eme gini awụsa ya ewe ejiri ya kpọrọ ihe Christ gwara all about the prophecy. Koro had that the one came mother ayaye ahu one came mother ayaye wu moge no woman gini believe even the 12 him again nte megene how was I Gilana at that point even they were disappointed because their hope will not get deliver them from they were looking at the earthly kingdom or one care Ogana Ogabia come making kana puta hana candy Jew for the hands of the emperors. So what they were looking at, the Savior, I will hold that internal. I look at the what? The physical. So to them, Christ have disappointed. Omehogene, as up without knowing that he have finished. He need not be a rime. Omenegene, and so put our hand a timpu as up at new boy. They can hatiri na Palm Sunday. My Jesus a menegene, he have already done. Oh no, Charlie. You had a victory. Million, but Anya Hakameragini, Mechi. So at this point, but the joy there immediately their eyes opened. The Bible says these people ran back. The two disciples are making it. Halayachiaso. Gabandios or see. Lesia. I am again. And who Christ so believe. And the Bible record in there say, Dika hane kwa Christ megene abia. Say ha, udo megene. Him to carry Bama there. We know all this story. But at the point, the action of these two disciples, with the action of Mary Magdalene, that was the major areas I want us to hold. These two, how many again? How lie at you? Igbandio na aha who Jesus. Mary Magdalene, when Christ said, the Bible says she ran to the disciples, said, I have seen what? The Messiah. That is a message and assignment for you today to pick from that place. Minu okuchineka megene ga bagene ndioso. When you have seen the light, go, let others know. When you have received a good information, circulate it. If you hear the money, you know, pay code to those again. God pulls EJ, I have bought them, but I want leggy, Biagba has in I have home again. Never. They did not hold it to themselves. At the point in account of Mary Magdalene, she said, I have seen Christ. When we say I have seen Christ, there is a personal conviction. Encounter. Many of us have encounter, but we refuse to do what? Share the word? Testimony.
And at times, when we decide, it didn't convince of your encounter. Unye hunu Jesus, ya pota one ya si ya bia megene, ahuna monye Jesus. You have been coming to church. Some of us 40 years here, 30 years. And when they 60, 70, 80, how did they be church? Still, for that who Jesus. And when the man got into a church here, but the how who Jesus. In that same church, for years, when they are targeted, and what church in you have befitting what? Burial. Church again, you be befitting burial. But in that same church, you make it. Jesus. And the other we hold Jojo Wuro where na madu biachara heni na. Me fucha little money na big money. Yoni na ye hunu me mitilego meeting is alulo church. Is role ga one ihe otu mobunko ozo. Yetala hunu ya. But still uni ekpeme ha. Ime ho gene. Jesus. So when we are looking at who Jesus who the encounter, because Obranya goes in and did Christ, the encounter with him. Oh, mena bataria, when you have an encounter, repent, you're born again. You get money who know Jesus. You can't also that high say again. I am elder in a church. I am pastor. I am money more than a guild. I am money choir. I will hire guide you again. Ejeligwe. Oh, nde honone. Jesus. That's all. And when you hear ye je call again, ya call Ibeya. My eyeliner, the woman, why is Samaria? Abi, more Jesus. Ele homene. A happy mania. Baba ni megene. Nimo podo. Biale. Unya bram hemene again. Unya. Obo heabu nya hande pokuya. Messiah. If you have seen Jesus, your life will speak. If you have seen Jesus, your character will speak. Ndugige gosia. Umumegi gegosia, eburumuri no gemegini gegosia. Umuonya hunu Jesus. Sorry yeso. Our problem is that many are still doubting what Thomas. From the moment of conviction, they move to preach with what boldness. Paul met Jesus at the road to Damascus. More Jesus, message here change here. Jesus, your message about church will change. Your orientation about church will change. Oh, these are hotel here. Gabanwe. When they not be here, I do tell here a chance like Hannah whole pastors. They are not seeing Jesus here. Yana who naipu the prophet actually came Professor who Canon, who Paul, who all these utter Sabbath. That is what they are seeing. They are not seeing Jesus. Even when they are here, nearly many are not seeing. Their heart are not open to see Christ. And hence you are not seeing Jesus. You will hardly receive. Because the only man that can change our situation here is who? Jesus, not man. The only power, the only healing that can walk this place is when you have seen Christ. When you are kneeling here, you are looking unto him. When you are crying unto him. When that faith is built, you receive the power. God, that is power here. The Bible said that power that raised Jesus from death. If thou be in you, he will do what? He will quicken. That is power. The power of healing lies in him. If you can see, if you can have that eyes,
to see Christ here, you will receive from him. If you can see him, you will kill that power of resurrection, the victory. I don't mean lion egg. What's it? 50. Ele person, but I didn't know. Oh, moro nili, oh, nyenzo pota ne. Potia ho Jesus is it, Jesus is it. Omeni ondiro ya onye meri yani cheche re ya na ndị nsọ ya gachi ebi ho ye. Osi ọnwụ emeghụ gịnị ejideghụ ya na o meriri ike nke ọnwụ ya mere ọ bụrụ n'ezie na anyị soro ya osi na ike ọnwụ ike ili apụghị ime gịnị gide and ile anya osi ya na ndị nsọ ga-achị na gịnị mebi ebi bụ ndị ahụ kwere na ya. Nwanna isokwe na ndị ya na ya ga-achị o. Emanakwala. Ọwụrụ na ịhụrụ ya, ọwụrụ na isoro ya, iso na ndị ya na ya ga-eme gịnị. So ya mere onweghị ike ọbụla, no trouble, no sickness can hold you, the child of God. Ọwụrụ na Christ emeriwo ike ọnwa ka ha na-abụ ndị niile kwere na ya. Ọ sị na ike nsogbu niile Christ emere gịnị, o meriela ya. So whenever I come, whenever trouble come, I look at that place. I cannot be hold bondage because that tomb nothing can cover me any longer. Nothing. When he caught it, he can't get making he can't get buchim. Lihina sene osina kahara buhenina romanegini. I don't really away. So if you come to him in that same tomb, your trouble will be rolled away. You pulawu him buchi. I get making it. I get pupia. Lihina kaise melegini. Umeriele. Whatever you are facing now, you hope Polina Gabi Gugwa, but at Jesus, Nihina Christ a menegini, O Meriele. Oduna Mona Jesus is so. I got my Mary. You hope Polana Gabi Gugwa, O Vilezia Nesumia, I got my Megini, I got my boy Mary. The innocent in sorrow Jesus. Messiah, I get sorrow, Jesus. Jesus Purese Deligue, Dinine sorrow, Jesus now. Messiah, I get sorrow, Jesus Purese. From the journey of the 40 days to the point of Good Friday, we always try to cue in without suffering. Over here, 40 days fasting. We did it till Good Friday. Although some areas they demonstrate that cross, how he suffered. Although Nesia nice in Allah lobiai. So though Jesus, the kind neighbor, Mary Christ, Gabogene. But Oruna, Ilelana, Ihubehu Jesus. Oh, Henry, Imagine Ika Choya, Uba Imagine, Edendo, Leoegana. The Kaige Huliatish in everybody. Let's young again. The Kamnabia Church. True. I honor Jesus.
ahụ mi ike nsọpụta ya ọpụtala ihe n'ebe m nọ. Have I encounter personal encounter? Ọ bụrụ na ị nwebeghị ya rịọ ya. Say, Lord, I want to experience it. Personally, I have experienced it. Time ano. Igosi ndị niile nwere this encounter. And at the end, I want Apostle Paul. Watching that encounter is still. People can encounter. The power is still working. That spirit is still working. And that's why we are here. Your Jesus, why I want personal encounter with you. Personal. I say personal encounter, Lord Jesus. Rioya. So I want to have the personal encounter. Ni na uru mamme andem gabanwe. Yeni ne panyere gabanwe. Nsowum Christ geburia. The tomb will open. Lord Jesus, Lord. Now, Jesus Christ. Amen. Madra Hansori Beligwe. Giwezi Purukina Mba. Nye Kahara Bundubi Hahero, Obana Yokuganamba Chineka Mara. Kahuta Ihioma. Wesiota Kuputanezia. Nahuum Christ Aho. Naha Jesus Christ. Bonyawani. Amen. When the band gane dwai na bo toriga si chiche ai gabagota maka inyo nyinye Maduni ne nasi ebube Jehovah marama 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 Maduni ne nasi Maduni ne nasi ebube Jehovah marama
I bear in our heart Jesus Christ.
onye nwanyị anyị na-eche ụmụ gị ndị gbunyere ikpere n'iru gị na mgba n'iru gị nna nke pụrụ m ihe niile na-arịọ ka ị nụrụla arịrịọ amara ha nara aja ekele ha. onye nwanyị ụfọdụ n'ime ha jiri otu ụzọ n'ụzọ iri ha bịa. onye nwanyị na-arịọ ka ị nara machite nkwa gị n'isi ha. ọ dịkwa ndị bịara chụọ aja maka ihe ha na-ele anya naanị gị mazuru dị ka anyị na-ebute ha n'iru gị nna. anyị na-arịọ ka iso onye ọbụla dị ka mkpa ya si dị ma nara aja ekele ha niile n'oto nke ha nsọ gị na ha Jizọs Kraịst. Amen. Amen. Agị chi na-aza ekpere aka ekpere kwere n'imezuru anyị ya aha Jizọs Kraịst anyị. Amen. God bless you. Nwanyị ndị umeje biko anyị na-ele anya ụlọ ugbu a ngwa ngwa. Nwanyị ndị umeje the most excellency is Jesus. Shout hallelujah, amen. The most excellency is Jesus. Shout hallelujah, amen. Shout hallelujah. The most excellency is Jesus. Shout hallelujah, amen. The most excellency is Jesus. Shout hallelujah, amen. Amen, amen. Let's sing some glory. Stop thanksgiving and honor, power and might be unto the Lord forever and ever. Amen. Amen, amen. Let's sing some glory, wisdom, thanksgiving, and honor, power and might be unto the Lord forever and ever. Amen, amen. Let's sing some glory, wisdom, thanksgiving, and honor, power and might be unto the Lord forever and ever. Amen, amen. Oh, amen, amen. Let's sing some glory, wisdom, thanksgiving, and honor, power and might be unto the Lord forever and ever. Kaisetipa kanebendiano kairio chineke n'isi ha ndị onye na mara ịbịa dowe ogige ya ọchịcha n'ezie lee ọ dịghị isi mmadụ iwepụta oge ya ịbịa mee ihe ndị a ọ wụ ịhụnanya ka ịrịọ ngozi n'ebe Chineke nọ n'ebe ha nọ. Ka ịrịọ Jehova dịka ha dowere ogige ya ọcha ka onye nwe anyị mee ka ha dị ọcha. N'ọnọdụ niile ka Jehova mee ha ka ha dị ọcha. Inwe ihe ọbụla bụ ihe iru unyi n'ọnọdụ ọbụla ka eluigwe sachapụ ya. Ka eluigwe sachapụ ya. N'obodo a,
n'ezinụlọ unu n'ebe unu nọ ka Jehova zachapụ ya n'aha Jizọs. Ka onye nwe iwe unu uwe ọhụụ, ka o mere unu ihe ahụ unu na-apụghị mere onwe unu, ka Chineke a mere unu ya. Ka Chineke nabata ọbụnadị aja ekele unu. Ebe ọ bụla o siri bịa, ọ gaghị akọ. Ọ gaghị akọ. Onye nwe anyị ga-enyeju a na-akpọ aka udo ya n'ebe unu nọ. Ebe unu na-alụ ọrụ, ebe unu na-azụ ahịa, ebe ezinụlọ unu nọ, ebe ụmụ unu nọ, Chineke ga-akwụghachiri unu. Ngọzi Chineke ga-abụ oke unu n'aha Jizọs. Hallelujah. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Ka anyị ga-enụ ntị ọkwa ndị dịrị anyị. On Wednesday, anyị ga-ebido our midweek service this Wednesday by 5 p.m. awa na 6 anyị agbasa. Biko jisi n'ike ka ọwụ ha na anyị na-eji nyere onwe anyị aka n'ekpere. Onye nwekwe mkpa ya mee gịnị, ya mee ka anyị mara, ka anyị na-echeta ya na gịnị n'ekpere. Ọ dị mkpa. All I know here to do. Together we pray for each other. And Chineke agazanye ekpere n'aha Jesus. The confirmation class will continue by 4 today. Our baptism, biko America imana biko abu na ịchọrọ ịmụ mmadụ na baptism jisi ike bịa for counseling. Counseling na-eji nyere nwaanyị aka. Anyị niile ma ndị ụkọchukwu onye ga-amụ ya na baptism na-aga for counseling. Anyị niile ọwụ the Lord that is mere to help us. And Chineke ga-enyere ya aka n'aha Jizọs. Ndị na-emebekwa na wedding jisi n'ike all free of charge. Ọ na-abịa anyị na-ada ntị anyị eme ya. Anyị na-aga aga. Chineke a ga-agba anyị ume n'aha Jizọs. Ndị nne, unu ga-ebido your general meeting dịka unu si eme asọ ga-ahụ na 14th Tuesday by 4 p.m. your general meeting unu ga-emepe ọzọ. Next Sunday na-abịa abịa as the executive, modern Sunday executive and the planning committee na ndị nne niile n'unu ga-abịa n'ihu Jehova ịbịa kelee ya na nnọnyere ya n'odudu ya n'ụka ndị nne nke afọ a. Asọ onye bịama ihe ọbụla o nwere site n'ụlọ ya ya jiri bịa iji kelee Chineke next Sunday. A ga-enwe ọka mmụta na ke ndị na-enweghị ohere ịga akwụkwọ. Ama na nwere ndị na-enweghị ohere ịga akwụkwọ ma a na-enwe ndị oyibo na-akpọ adult education. So enwe na ohere asị na chọọchị anyị a wụ center ka from the government adult education ejila ebe a mee center and ọ na-ebido oge na-atụ ha anya any moment from now. So onye ọbụla here opportunity ọ bịala ma onye nne ma onye nna onweghị age limit and azọ ọwụhụ naanị odide na ọgụgụ. Enwekwara ihe ndị a ga-amụ ihe eji aka na-eme ndị omenka dị iche iche a ga-akụzi. So ụmụnna ka anyị were n'ohere a ji mee gịnị ji mee ya. Onye ya bịa hụ canon ọ ga-akọwaziri anyị nke fọrọ afọ usoro a ga-eji mee gịnị gaa maka ya.
Ka Chineke gọzie ndị wetara atụmatụ a n'aha Jizọs. Anyị ga-enwe olile ozu nke nwanne anyị nwanyị Mrs. Eunice Okoro na Friday. Olile ozu ahụ a ga-ebido ụka ya ọkụ elekere nke 10 ma anyị ga-eji ebido service awụ ma a ga-eji abịama n'ụlọ. Biko ndị ga-aga mortuary ka ha gbapụ ya ọsọ n'oge, so that by 10 anyị ma na mmiri ebidole, anyị mee ngwa ngwa anyị eme gịnị, anyị amaghara ya chi. Ka Chineke a gaa n'ihu ịgba nzukọ ya ume n'aha Jizọs. Biko anyị nọrịsị na-amụkwa maka ndị Anglican Boys Association. Tuturu ugbu a naanị mmadụ abụọ ọbụla anyị nabatara ha na data association, and a na-eme ha induct na Saturday 18th na Kato, ya Saturday echi na-abịa. Biko ọ bụrụ na igwe nwetakịrị nọ n'afọ asatọ gbagowe ruo 27 years of age, do well to encourage the child to come and register. It's just for 4,000 naira. Their induction ga-awụ na 18th na Kato. N'ihi ya stage Monday ha ga na-enwe ọmụmụ ihe ruo na Friday, enwe ike dozie ha otu ha ga-esi aga. Isi ike dị ya ha nwa ka ọ hapụkwa iwe echi ya wụ na-ekwute ha okwu ya n'Obinze. Anyị ma n'ọkwa ya aka mgbe ndị na-abịakwa n'ọmụmụ ihe na ha abịala ọmụmụ ihe, ndị debara aha edebakwa n'aha ha. Isi ike dị ya ha nwa gị. Ọzọ gbasara adult education a na-ekwu okwu ya, ọ bụghị naanị ịkụzi otu esi ede na otu esi agụ, a ga-akụzikwa ọrụ aka dị iche iche. Ya ka ọ kpọga nka, a ga-akụzi ọrụ aka dị iche iche, bido ma sewing no, ma hairdressing no, ma barbing no, ọsịkwa ya na ọsịghị ya. And then ihe o ji nye anyị ọṅụ na chọọchị anyị nga ka a ga-anọ eme ya. Ọ bụrụ na ya bịa hụ debata aha anyị ma ọ aha ụmụ anyị, gọọmenti ga-eburukwa ihe ha bụ bịa buru ya laa ebe ha si bute ya. Anyị agba los. So biko jisi n'ike, ọ bụrụ na ịchọ ịmakwu karịa nke a, gị bịa ama ewepụta ohere kọwaa atọrọ gị ya. O nwezie ndị ọzọ fọrọ a ga-eme ka anyị mata tutu anyị agbasa ka anyị kpere Chineke. Kelee Chineke ekele n'ihi na o wedatara onwe ya ịbịazi ekpere gị. Kelee n'ihi mbinye nke o binyere anyị ebido n'ime ofufe nru a. Kelee ya n'ihi na ọ narawa aja ekele gị. Kelee ya n'ihi okwu ntute ahụ nke na-agwa anyị mkpa ọ dị na anyị aghaghị ịhụ Jizọs. Ngwa wee izu a dịka anyị na-aba n'ime ya tinye n'aka Chineke. Rịọ nnọnye n'udo nke Chineke n'ime izu a na ihe niile nke anyị ga-eme. Ka anyị site n'ime ha mee ka ihe anyị nwee n'ụwa ọchịchịrị a, ka ndị mmadụ nweta ọlụ ọma anyị wee si otu onye nna anyị nke bi n'eluigwe otuto. Ime na chi nke dị ndụ mgbe niile bibe anyị na-agọzi aha nsọ gị n'ihi ohere anyị nyere anyị bịa fee ego ofufe taa. Anyị kwenyere na site n'ime ya Chineke anyị ziela anyị ozi gị, ịnara okwu na aja ekele anyị, ị na-akwa arịrịọ amara anyị. Anyị na-arịọkwe onye nwe anyị ka ngọzi ndị a mgbe ha rịga mgbe ha ga-apụta inye n'ime ndụ anyị dịka anyị na-ahụta ha, ka anyị na-aga n'ihu na-agọzi aha nsọ gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka udo nke Chineke karịa iche na nghọta nke mmadụ niile chebe echiche uche unu ya lụ mma n'ịhụnanya nke Chineke na nke Ọkpara Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ihe niile bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu ọjịjekwara unu mgbe niile ebighị ebi.
onye nwe m ka m jee n'aha gị abụ anyị ga-eji weta ofe nro a na njedebe abụ 3 o 3. nsọ gị Chineke n'ihi ihe bụ right ma n'ime ofe nro a na n'ihi ngọzi gị dịka ịkwasịrị anyị dịka igirigi Chineke onye nwe anyị na-apụ ije ozi anyị ndị fọdụrụ taa kwee ka anyị jee n'aha gị ihe niile nke anyị na-eme taa gaa n'ihu Chineke kwee ka ndị mmadụ hụta ọlụ ọma anyị wee si otu a gọzie aha nsọ gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị nọnyere unu.